Ihe mmeka ilu akọwala gị na tutu mmadụ a na-eme ihe ma ọtụtụ imebi ihe na o nwere ihe i kwesịrị ime. Ihe ọ na-agọsị gị na abụ na tutu egbuo anụ na ekwesịrị ịkalụ mma, ya bụ na ekwesịrị ka agwa mma ịkalụ bụ olu mba dị ebe ahụ maọbụ ilu Igbo izugbe dị ebe ahụ. Igbo izugbe adịghị ya bụ ịgwa ya tutu mmadụ ọbụla na-eme ihe i kwesịrị ịgwa ndị kwesịrị ka ha mara na ihe dị ụtọ na ị na-akwado ime tutu imewe ya. Daalụ. Nke a bụ eziokwu. Na ọ bụrụ na egbuo anụ aghara ịkara mma, a ga-eji aka wee gbuo ya. dịka ndị Igbo niile si ekwu, ịma ihe dị n'ilu o nwere ọtụtụ nghọta na nkọwa dị na ya. Ịma na mma bụ ihe ama eji ebe anụ, dịka ndị Igbo si wee kọwa, ọ na-adị mma bifo ime ihe o nwere ndị karịrị wee mara. Bikọs na ọ bụrụ na ị ga inu anụnwa na kasị n'ụzọ doro anya na-abụghị ikekọwarị akọwago n'ụzọ dị dip, ị ga-aghọta na onweghị ka ị ga-esi wee be nwa anụ ma ọ bụrụ na ijighị mma. Ịghọtago? So ihe ọbụla mmadụ ga-eme, ị ga-achọ ndị ọkachamara, otu ala Igbo si kwu na ana ọgwụgwara gị Igbo izugbe kwesịrị ịdị ebe ahụ bụ ịgwa na mma bụ ihe mebere eji ịgba ahụ. So ihe ọbụla ị na-eme, ị kwesịgoro ọ bụrụ na ọnụ bekasị kọnsọlteshọn, ị kọnsọltụgodo ndị ka gị wee marụ tupu ime ihe ka ị ghara ime mistake. Bikọs ọ bụrụ na ijiri mbọ wee bewe ma jiri aka naanị ị ga-anwụ na ya, ị gaghị emechi ọsụsọ na ị gaghị eme ka o si wee kwesị. Ọnụ ya nghọtara na anyị ga-eji wee maatụ ebe a bụ ichi ọzọ. Ihe niile a na-eme n'ụwa nwere ihe eji eme ya. Ọ bụrụ na ị chọọ ime ihe ọbụla, ị ga-ewetarịrị ihe ahụ eji eme ya ka o wee bụrụ na ị mere ọfụma. Ọ bụrụ na ị mere otu ahụ, ị gaghị eme ha ahụ otu kwesịrị ịdị. Ọ bụrụ na ị chọọ ichi ọzọ n'ala Igbo, ụfọdụ na-asị na a na-echizi ọzọ ndị ụka maka na onye ahụ na-eje ụka. Ịghọtago? Wee sị na ọzọ ya ga-echi abụrọ nke ndị obodo nọ nke ndị ụka, mana ị ga-akpọrịrị ndị ọgwụ ha bụ ndị na-echi ọzọ. Ọ bụrụ na ndị ahụ na-echi ọzọ abịarọ na mmemme ichi ọzọ ahụ ichiri iche, ị ma na ichi onwere ọzọ ichi. So ọ bụrụ na ị na-eme ihe ọ bụla ị na-eme, ị ga-achọrịrị ndị ọgwụ ha ma ọ bụ ihe ọ bụ ya ga-esi iji wee mee ha dị ka abịa na anụ nkịta bụrụ mma ka ị ga-eji wee bụọ ya. Ị ga-eme ka mma, ị ga-eme ka ndị ahụ mara na ị chọrọkwa ime ihe dị otu a ka ha bịakwa ga-eme ya. anyị ghọtara ọ nọkwa ofe ihe anyị na-ekwu. Ihe ghọtara ihe niile bụ na nchịkọta bụ na ihe ọbụla a na-eme nwere ụzọ esi eme ya na tutu ime nke ọbụla gba mbọ ka iso usoro kwesịrị ka esi mee. Ndewo. Ndị Igbo na-asị na ọnụ ejiri biri akụ abụrụ ọnụ eji akwụ ya. Na nghọta nke m bụ na ọ bụghị otu mmadụ mgbe ọ bụghị ọrụ oge ole mmadụ si nọrọ na mkpa mgbe ị nọ na mkpa wee dewe ahịhịa ma ọ dewe ibili ihe ma ọ dewe ịgwa mmadụ ka o si dị gị na mgbe ị na-edezi mgbe oge ruzo gị iji enyechighị onye ahụ ihe ahụ ọ bụ otu ahụ si dị gị ọsịsọ na-anụ gị ọkụ n'obi ka ọ dị gị ka iji nyechighị oge ụfọdụ ọbụrụ oge niile ọtụtụ mmadụ. Ọ na-apụta bụ na mgbe ụfọdụ mmadụ bịa ibiri gị ego, mmadụ bịa ịgbaziri gị ego, ị ga-ene anya ọfụma, ị ga-enyocha ọfụma ma ma onye onye kwesịrị ịgbazinye ego, maka na ọ bụrụ olu ahụ ji na-agwa gị ya ka ọ ga-eji wee gwa gị ya mgbe ọ ga-eru ịkwụ ya. Enwere ike ọ jụwazie gị ọmaka ihe a, ọmaka ego na iji na-enye ya nsogbu, ọ jụwa gị ọmaka ego a na iji na-enye ya nsogbu, ifu gị anya abatara gị ya, esemokwu abatara na ya. Ya bụ na mgbe ọbụla gị na mmadụ na-achọ imekọ ihe ọbụla, ọ bụrụ sọsọ ihe gbasara ego. Mgbe ọbụla gị na mmadụ na-achọ ime nwere ike bụ biznes, ị ga-enye anya ọfụma, elekwe n'anya otu ahụ onye ahụ si na-ekwu egwu dịka gentleman ọ ga, kama na ị ga-enyocha ọfụma wee mara ma onye ahụ kwesịrị maka gị na ya mekọ ihe onye ahụ bụ ihe ọ pụtara. Oke, anaghị anọ n'iru ọkụkọ agụ abanye ọnụ. Na nkọwa nke m, ihe nghọtara bụ na mmadụ ekwesịghị ịnọ n'iru okenye ya ọkọcha mmadụ ma ọ gwa ihe o mere adịghị mma. Ịchọ ịgwa mmadụ ihe o mere adịghị mma, ịkwesịrị ka ịkpọta onye ahụ n'ụsọ wee gwa ya, ị gaghị anọ n'iru ọla mmadụ wee gwawa onye ahụ maka ọzọ ihe na-adịrọ mma. Na nghọta nke m n'ihu asị m kọwa daalụkwanụ. Oke, ọ dị ka mmadụ esi na anọ n'ihu odogwu eme ihe dị agha. So mmasị na mmanya dịka mmadụ o nwere onye ikwesịrị ga-abịa ịbịa ngwụkwụ ụfọdụ n'iru ya, ikwesịrị ịnọ iduru onye ahụ gafere n'ebe zuru, maka o nwere okwu kwesịrị ka ịgwa mmadụ n'iru, okwu kwesịrị ka ọ bụrụ okwu gị na onye ahụ ga-anọrọ ebe mmadụ ọzọ maọbụ ntị ọzọ agaghị anụ ya wee gwa ya, maka na o nwere okwu ị ga-anọbụ n'iru mmadụ ndị ọzọ bụ onye ahụ, ọ bụrụ okwu o kwesịrị ịṅaga ntị ọma ntinye uche na ọma nha ntị dịka o si wee kwesị. Ihe nghọta okwu a nwere ntụgharị na bekee, na ntụgharị na bekee ihe ọ na-ekwu bụ that it is insensitive to discuss somebody
in his presence. Oh yeah, different. It's supposed to say like now what You were correct before. like I should have It is insensitive to discuss a person in his presence. Yeah. So which means now a person you know You man na culture. na come maka onye ahụ. Yeah. Onye ọkachasị ihe onye ahụ na-eme na atụrụ mma. Yeah. Belụsọ dị chọrọ ịtụ onye ahụ mmehie ya n'ihu. Ọ bụ na ị na-agbafu onye ahụ. Ọ dịghị ịchọ ka eme ka onye ahụ ghara idebe ha. Mana ọ bụrụ na ịkọchara onye ahụ, ọ dịrọ mma ka ị nọ n'iru onye ahụ wee na-akọcha ya. Na-akọcha the person. Ọ gbadaba. Ọ dabara na ala ọdụ ike. Na-arụ mma nkọ. Yes, ike na-arụ mma nkọ. Ọ dị ka polisi bịa Ihu dike na-anụ mma nkọ ezo. ọkọwa gị Otu dike ya. dịka anyị nọ kịta onwe ibe great man polisi bịa ma arrest Onwe gị ọmụmụ mmadụ arrest na onye ofe chekwa eme invite maọbụ adị ime gị bụ dike arrest akpamasị gị ya gasị come to office. Ihu dike ọ dị they related mana nọ na edesi asị na mmanya fụ onye ọma obi ogwu da the same thing. Anụrụ n'ihu ọkụkọ agụ akwa ya ọnụ anyị na-enwe ike ikwu iru dike na ahụ ọ dike ole ị ga-afụ ị mara ihe ọkọ na-eme na-ejiri adụ iri ya ọ ga-atụ gị ọ ga-eme ihe ị na-atụrụ anyị ọ bụrụ na ụtụ kacha ọ ga-eme iru dike na-anyụ mma nkọ. Nke a bụ na ị chọrọ ịgwa onye a ma ọ bụ ezigbo mmadụ ma ọ bụ na ọ nwere ihe o mere ị na-achọ ka egwu ya n'iru ya. This is Madam, if you say the person, if you say no, digger, a man of project, a man of the digger will be at because if you digger, as an African, if you digger, food him there, nah, he actually where you know, it's still the same thing. Then as in how I am not going to come if we do not talk, give me another thing. Get another point. You know about it, they have almost like what is what that is, but they have the same thing. I'm not going in different ways, but people now you that's the same thing. In my reason, because of no way you walk on them, because of no way you walk on them. This is this man. This man, this man, no way walk on them. Who go get me what to buy and don't want to go to him. Then, Dick, Mokro, you might okay. I got any friend. I do try. Naka comments in the comment section. I told you it is insensitive to discuss the person in his presence. Adịghị n'ihu ọkụkọ agwa abụọ ọnụ na ihu dike na anyụ mma nkọ na ha na-abụ ofu ihe mgbe na-asị ha n'ọbụrụ ofu ihe. So ọ bụrụ na ịghọtara ilu a na-abụ ịkọwarị anyị na comment section anyị maka ime ndewo.